ụka Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, ezinụlọ Augustine Ogu na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka ọdịmma ya, ngọzi ya na ezinụlọ ya. Ọkachasị tata ha na-akpọbata nwa child dedication n'ụlọ ụka. Ezinụlọ Nnọnye Ọgamaka na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi nwata ka o si sọ Chukwu Ọgamaka, onye nke gbara ofu arọ na-eme mmemme ụbọchị eji wee mụọ ya. Ka Chineke na-agọzi ya, na-edu ya, na-agbaziri ya. Ịma Ikebudu na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche, na-ayọ ngọzi ya na amara ya n'isi Ịma Ikebudu n'onwe ya, Tony Ikebudu, Josephine Agwenu, Chijioke Ama, Charles Duruji Jr. na Ujunwa Sanya, ndị nke na-elota mgbe eji were mụọ ha. Fidel na Ihunnosuji na-ayọ maka ihe ha na onwe ha na ezinụlọ ha bụ n'obi. Ngozi Ezike na ezinụlọ ya na-enye Chineke ekene maka nchekwaba ya, mgbazi ya na odudu ya na ngọzi ya niile n'ebe ezinụlọ ha nọ. Helen Egbuniwe na-enyekwa Chineke ekene maka amara ya na ngọzi ya n'isi Dumeto Ikebudu, Dora Okoye, Anthony Ikebudu, Ụzọamaka Ezechukwu na Ịma Ikebudu, ka ọ na-agọzi ndị a niile, ndị nke na-elota mgbe eji were mụọ ha, na-edu ha. Ezinụlọ Emenogu na-ayọ maka mkpụrụ obi Okenze Kevin Chima Emenogu. Ken na Okechukwu Onyejiji na-ayọ maka mkpụrụ obi Mark na Teresa Onyejiji. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Emma Obiora na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Valentine Chuke, Innocent Ugbogu, Teresa Ugbogu na Ernest Ofiabulu. Angela Chilaka na-ayọ maka mkpụrụ obi Cyril Ike Dioka, ofu arọ o ji wee rapụ ụwa nke anụnwa. Ndị St. Eugene Prayer Line na ezinụlọ ha na-ayọ maka mkpụrụ obi CY Ogunniya. Fidel na Ihunnosuji na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Ezinne Elizabeth Doro. Ngozi Ezike na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Angelina Nwagba, Susanna Nwagba, Chijioke Nwagba, Ifeanyi Nwankwọ na Godfrey Ezike. Tony na Kalista Odibo na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Grace Ugomma Odibo, Arịbụa o ji wee rapụ ụwa nke anụnwa. Ndị Knights and Ladies of St. John International na-ayọ maka mkpụrụ obi onye otu ha Noble Sir Celestine Ebegbulem. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị tata bụ ụkọchukwu
Patrick Okwumuo. Ịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Why no yorono? O Chineke pụrụ ime ihe nnedebe dị nwana Jesu Kristi. Ịgbara na akwụkwọ nsọ sị rapụrụ ụmụaka ka ha bịakwute m n'ihi na alaeze eluigwe bụ nke ndị dị otu n'ụwa. Anyị na-ayọ gị n'ụzọ pụrụ iche biko ka ị gọzie ụmụaka anụnwa nke iji wee gọzie ezinụlọ ọnụnwa. Nora na ka o si sọchi m. Nọnyere ha oge niile nke ndụ ha ka ha na-eto na amamihe na egwu nke gị bụ Chineke. Gọzie ha mee ka ọ dịrị ha mma. Gọzikwazị ezinụlọ ha. Mee ka mbata ha na ezinụlọ ha bụrụ mbata nke bụ ewepụta ihe ọma dị iche iche nke na-esi n'aka gị bụ Chineke were abịa. Gọzie ha nche niile mee ka ha dịkọọ n'otu n'ime gị mgbe niile nke ndụ ha. Anyị na-ayọ nke a n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ka Chineke ji ike niile gọzie unu ncha niile n'afa nke Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Lord our God, we praise you for your Son, Jesus Christ. He is Emmanuel, the hope of the peoples. He is the wisdom that teaches and guides us. He is the Savior of every nation. Lord God, let your blessings come upon us as we light the candles of this wreath. May the wreath and its light be a sign of Christ's promise to bring us salvation. May we come quickly and see you as you do not delay to come into our lives. We make our prayer through Christ our Lord. Amen. And may Almighty God bless these candles and this wreath. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ.
ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne na Kristo tolili Jesu, tata mbido the new liturgical year nke anyị ma na Advent na-ebido arọ nke ụka. Ya bụ na tata bụ ụka nke mbụ na arọ ọfụ n'ọnwa nke ụka. Ọ bụ mgbe anyị ji akwado n'ụzọ pụrụ iche maka ịnabata di nwe anyị Jesu Kristi onye nzọpụta anyị, eze amụrụ ọhụrụ. Anyị na-ayọ Chineke n'ụzọ pụrụ iche aja misa anụnwa ka onye anyị gracia iji wee kwado nke ọma ịnabata di nwe anyị Jesu Kristi n'ime ndụ anyị. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta ndụ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị aleluya. Onye nwe anyị na-ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ. Kristi na-ebere. Na na-adọtara anyị Chukwu arịrịọ. Onye nwe anyị na-ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị ndụ anyị, ga-atụrụ anyị na ndụ ebe ebe. Chineke ji ike niile, biko mụbaa ike nke ezi omume nke ndị kwere na gị. Mgbe Kristi onye nzọpụta anyị ga-abịa, ka anyị were obi na-anụ ọkụ na ezi ọrụ nabata ya. Ka anyị bụ ndị idoro nsọ nweta ọnọdụ kwesịrị ekwesị n'aka nri Kristi na alaeze eluigwe. Site na di nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị ya dị ndụ na aha Chineke n'otu nke Mmụọ Nsọ, otu Chukwu, site n'ụwa tụwa niile. Ọgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị, ịbụ nna anyị, onye nzọpụta anyị bụ aha ochie gị. Onye nwe anyị, gịnị kpatara ijiri hapụ ka anyị na-ejegharị, na-ahapụkwa ụzọ gị? Gịnị kpatara ijiri hapụ ka anyị kpọchie obi, ghara ịtụrụ gị egwu?
laghachi anyị azụ n'ihi ụmụ odibo gị na agbụrụ ahụ ị họrọ ka ha bụrụ ndị nke gị. Ewo, ọ ga-ama mma ma a sị gị tiwa eluigwe gbadata, ugwu gbazie n'ihu gị, ka ahụ ihe a na-ahụbeghị mbụ, nụ ihe anụbeghị mbụ, anya ahụbeghị, ntị anụbeghị na enwere chi dị ka gị, onye na-arụ ọrụ ebube maka ndị tụkwasara ya obi. Ị na-eduzi ndị kwụwara aka ọtọ, ndị bụ iwu gị n'obi. Iwe were gị mgbe anyị bụ ndị njọ, o teela anyị na-enupụrụ gị isi. Anyị dum dị ka ndị rụrụ arụ, ịkwụ aka ọtọ anyị ahụ dị ka nkịrịnka akwa ruru unyi. Anyị dum akpọnwụọla ka ahịhịa, mmehie anyị na-ebugharị anyị ka ikuku. O nweghị onye kpọpụrụ aha gị, nke a na-enwe onye metụrụ ụṅara imetụ gị aka, maka na izolahi anyị iru gị, bịakwa tụhapụ anyị ka anyị na-agwọtọgharị na njọ anyị. Onye nwe anyị, n'ezie ị bụ nna anyị, anyị bụ ụrọ, gị bụ ọkpụ ite, anyị niile bụ ọrụ aka gị. Okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza. Chineke nke igwe ndị agha, kpọchigha anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nwee nzọpụta. Chineke nke igwe ndị agha, kpọchie anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nweta nzọpụta. Azịza. Chineke nke igwe ndị agha, kpọchie anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nweta nzọpụta. Onye nche nke Israel, tọọ ntị n'ala nụrụ olu anyị, si n'oche eze gị, ebe iji ndị mmụọ gbakwasị ụkwụ chawapụta. Kpalite ike gị, bịa zọpụta anyị, ka anyị wee nweta nzọpụta. Chineke nke igwe ndị agha, kpọchie anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nweta nzọpụta. Chineke nke igwe ndị agha, anyị na-arịọ gị, chee anyị ihu ọzọkwa, si n'eluigwe ledata anya n'ala ga-ehụ, ka anyị wee nweta nzọpụta. Chineke
nke igwe ndị agha kpọchie anyasị mee ka ihu gị chakwasị anyị ka anyị wee nweta nzọpụta. Ka enyemaka gị nọnyere onye ịghọtara aghọta, onye ijiri aka gị nye mgbasi ike. Mgbe ahụ anyị agaghịkwa agbalaha gị ọzọ. Nye anyị ndụ ọhụrụ ka anyị wee na-akpọku aha gị. Ka anyị wee nwere nzọpụta. Chineke nke igwe ndị agha kpọchie anyasị mee ka ihu gị chakwasị anyị ka anyị wee nwee nzọpụta. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl degara ndị Kọrint. Ka Chineke Nna na Onyenwe anyị Jesu Kristi zitere unu amara n'udo. Ana m ekele Chineke akwụsịghị akwụsị maka amara niile dị iche iche unu natara site na Jesu Kristi. Ana m ekele ya na o mere ka unu baa ụba n'ọtụtụ ụzọ dị iche iche, ọ kachasị n'inwe ndị nkuzi na ndị na-ekwu okwu Chukwu. N'ezie, ịgbara Kristi akaebe siri ike n'etiti unu, nke pụtara na ọ gbaghị unu aka onyinye nke mmụọ nsọ ebe unu na-eche ka egosi Onyenwe anyị Jesu Kristi. Ọ ga-eme ka unu guzosie ike, ka a ghara ịtụ unu ụta ruo n'ụbọchị ikpeazụ, nke bụ ụbọchị Onyenwe anyị Jesu Kristi. N'ihi na mgbe Chineke kpọrọ unu oku, o jikọtara unu na nwa ya Jesu Kristi. Chineke bụ onye a ga-atụkwasị obi. Okwu Gosipụrụ. Hallelujah, amen. Hallelujah, amen. Amen. Hallelujah.
anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị asọ nke Mak dere. Jesu gwara ụmụazụ ya sị, na-echenụ nche, mụrụ n'anya, n'ihi na unu amaghị mgbe oge ahụ ga-abụ. Ọ dị ka nwoke gara mba ọzọ, mgbe ọ na-ahapụ ụlọ ya, ọ gwara ụmụ odibo ya ka ha lekọtawa ihe ya anya, bịakwa kenye nke ọbụla ọrụ nke ya. Ọ gwara onye nche ọnụ ụzọ ka ọ mụrụ anya. N'ihi ya, mụrụ n'anya, maka na unu amaghị mgbe nna ukwu nwe ụlọ ga-abata. Ọ bụ n'anyasị, ka ọ bụ n'etiti abalị, ka ọ bụ na mgbe oke ọkpa bere, ka ọ bụ n'ọnụ ụzọ ụtụtụ. Ọ bụrụ na ya bata mgbe a na-atụghị anya, ya ahụkwala unu ebe unu na-arahụ ụra. Ihe m gwara unu ka m gwara mmadụ dum, mụrụ n'anya. Oziọma nke ose bụ ụwa. Ka anyị si n'oziọma ya nweta mgbaghara nke ndụ anyị. Otito dịrị Jesu, ọ bụ onye dịsi ike. Dịka anyị kwuru na mbido Ajamisa, tata bụ the fourth Sunday of Advent. Advent, the first Sunday of Advent na-abụ mbido arọ ọfụ nke ụka. The beginning of the new liturgical year. The word Advent comes from the Latin word Adventus. Adventus means coming or arrival. Ya bụ n'oge Advent bụ oge anyị na-akwado maka ọbịbịa nke di nwe anyị Jesu Kristi. Mgbe anyị na-akwado n'ụzọ pụrụ iche maka ịnabata di nwe anyị Jesu Kristi, Jesu na-agwa anyị n'oziọma nke tata sị, mụrụnụ anya. Be awake, be alert, be watchful. Mụrụ n'anya. Ịmụ anya anyị na-ekwu maka ya ọ bụ ịsa isi anya anyị ike? Ọ na-agwa anyị ararụ ụra? Mgbe Jesu na-asị mụrụ n'anya, kedu ihe Jesu Kristi na-ekwu maka ya? Elụtara m oge anyị nọ na Junior Seminary n'Ọhalus. Anyị pere ezigbo mpe, we were very, very small. Or rather, ihe a bụ n'ụkpọ Bomel, because anyị bụ ụzọ bido n'ụkpọ wee gaa n'Ọhalus. Ọtụtụ ndị otu ndị classmates m, ụfọdụ n'ime anyị ụfọdụ dị 10 years, ụfọdụ dị 11 years, 12 years, 13 years. Anyị nwere mmiri na seminarị n'ụkpọ. Ihe anyị ji ebido ụbọchị anyị bụ n'ọnụ ụzọ ụtụtụ akụọ bel, anyị agbadaba klas, gbadaba mmiri, oge taa anyị ọsọ. Anyị jekwute mmiri,
anyị na-abịarute ịwụ arụ ọsịsọ wee kwado maka ime gịnị ije chapel ide ekpere akwado ụmụaka ma ọ dịghị na akọ ihe a isi okisira ọ ga-adị so strange so ụmụaka n'ebe a mana ma ụfọdụ n'ime anyị ebe akwa chụrụ mmiri ka ọ bụrụ eziokwu anyị bụ ezigbo ụmụaka mana anyị ga-ateta n'ọnụ ụzọ ụtụtụ osi ijebata kute mmiri anyị kute mmiri anyị awụ arụ ọsịsọ wee jebe chapel n'ọnụ ụzọ ụtụtụ. Remember, we were so small. Imagine ihe ga-emezi na anyị jee chapel ikpe ekpere anwa ihe ga na-eme anyị nọ ụlọ na-eme gịnị anụ anyị nọ ụlọ anụ. So ihe ndị teachers na ndị ọzọ na-eme oge anwa bụ ha bịa ha na-agagharị na-akpụta anyị ka anyị tishọrọ amụ anya na-ekpere soro ka mas. Mana o nwere one of my classmates bụ an expert in sleeping. A na-ekwu sleeping mụrụ anyị amara m n'eziokwu ka ọ bụ anyị ya gara eti bambam mmadụ alara ụra. Onye nkụzi bịa na-echeki ndị na-alara ụra ọfụ ya ọ gafee na ha nye ya oghe sọsọ mgbe ị ga-agba na ọlara ụlọ bụ bidozi ekwe n'isi when it begins to slumber igbo mmadụ begene nọ na-alara ụra. So ihe anyị na-ekwu maka ya bụ ọkwa sleeping mụrụ anya ka anyị na-ekwu maka ya. Ọ bụ ịmụ anya nke gịnị ime mmụọ ọ bụrụ nke anụ arụ. Amen. Christmas can become a here and now event, a real event in our lives. To the extent anyị kwadoro maka ịgba ya bụ Christmas. There were two perspectives to Christmas: nativity and incarnation. Christmas, from the perspective of nativity, is a day and a date. The 25th of December. And ọtụtụ na-akwado maka Christmas bụ nke from this perspective of nativity, a day and a date. From this perspective, Christmas is a historical event that took place in the past, completed, only to be remembered. Of course, only more judging I am about Christmas from this perspective as a social event. But Christmas is more than just nativity. We must learn how to celebrate Christmas from this incarnational perspective. It is only through this incarnational perspective that we can make Christmas a here and now event. Christmas can become real in our lives. Echetara m ihe Blessed Ignace kwuru maka Christmas. Ọ sị, of what need is there for Christ to be born in so many mangers around the world if he is not born in my soul? Of what need is there for Christ to be born in so many mangers around the world if he is not born in my soul? Ya bụ ụmụnne na Kristi, oge Advent bụ oge anyị ji akwado onwe anyị nke ọma iji gba mbọ fụ na Christmas ga-abụ a real event in our lives. Oge anyị na-akwado onwe anyị nke ọma
iji wee nabata n'ime anyị Jesu Kristi na-eme ndụ anyị. And from this incarnational perspective, Christmas become an ongoing event. Ụmụnne na Kristi, ndị nwere Jesu Kristi na-abịa, ọ na-akụ aka n'ọnụ ụzọ obi anyị. Ọ bụ ndị kwadoro onwe ha nke ọma nabata ya ka ndị nwere Jesu Kristi ga-eme ebe obibi nke ndụ ya n'ime anyị na n'ime ha. Anọ m n'ụzọ obi na-akụ aka n'ụzọ na-enyegharị onye mbụ. Anọ m n'ụzọ obi na-akụ aka n'ụzọ na-enyegharị onye mbụ. Meghere m ọnụ ụzọ, meghere m obi gị, meghere m ọnụ ụzọ gị, ka m bata gọzie gị. Ihe banyere gị na-emetụ m n'obi, a very wonderful picture a British artist Cell also a very wonderful image of Jesus Christ knocking at the door. I'm not going to that it's a very popular one. So Mr. Hunt said, one of his friends was here. Mr. Hunt, only he chesoro. He said, just to Christ no one. Only he chesoro, no one. Makana onu zobu na nemuri heje mepeni ya nko obre zobu. Oge nwe ki ebi ge tie ki wo megene wo mepe ya. Mana Mr. Hunt se chala onu uzo anwa. Ebe jo so kisi na akọ aka. O si re mege se papie. Oge wo na samban. No uzo anu ile Israel, o de limpeli, o li hani na drone ya, ni ge tie mege se papie. Mr. Hunt was here, well, I intentionally did this. No uzo no we na afubo, onu uzo nke obi anyị, no we na akwa aka bụ onye Jesu Kristi. This door cannot be opened from the outside. It can only be opened from within. So for Moaji, key onu uzo obi m. So for gị nwa megene ji kii ọnụ ụzọ obi gị onye gbapere megene onye na-achọrọ ka ọ bata n'ụwa. Andị nwere anyị Jesu Kristi mana ekechara anyị nye anyị free will. He will never ever force himself into your life. Only respect our free will. Insistently. Na agwa anyị na ayọ anyị biko mee ọnụ ụzọ ka m bata ka ọ dịrị gị mma. Ụmụnne na Kristi ka anyị na-akwado maka ọkwa Krismas n'ụwa. Anyị dịkwa nkwadobe ịgbape ọnụ ụzọ obi anyị ka dị nwere anyị Jesu Kristi na-anọ ọkụ na-eji ndụ a. Amen. Ọ bụrụ na anyị kwe ka dị nwere anyị Jesu Kristi batara ndụ anyị n'eziokwu eziokwu welu ndụ anyị mere ebe obibi nnukwu ihe dị iche ga-adị na ndụ anyị. Let's go to well about it. Ya bụ ka anyị na-akpọ maka Christmas, ka anyị na-akpọ maka social events of Christmas, ka anyị na-echekwa echiche about this incarnational perspective to Christmas. Ka anyị na-akwado onwe anyị ime ka Christmas bụrụ a here and now event in our lives. Ka ọ bụrụ a real event in our lives.
and ọ ga-abụ otu anwa dịka anyị si kwu to the extent anyị kwadoro onwe anyị ma nke na ọbanye onwe anyị ya bụ anyị na-ayọ Chineke pụrụ ime ihe niile na ndabisi anụma nke anyị na-achụ nke eji ebido oge nke Advent onye anyị gracia iji wee kwado onwe anyị nke ọma ịnabata gị nwere anyị Jesu Kristi na ndụ anyị dịka eze amụrụ ọhụrụ ka o wedịla anyị mma ka dịka wee ruo mgbe gị n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Ekwe m n'otu Chineke
O Chineke pụrụ ime ihe niile dị ebe anyị bụ ụmụ odibo gị bịara n'ihu gị tata iwere mkpa anyị niile woche gị n'ihu anyị na-arịọ gị biko gị iche ntị na nụrụ anyị. ntị gị na-aza anyị o Chineke tọọ ntị gị na-aza anyị ekpere o ndị njọ ka anyị bụ ogbenye ka anyị bụ n'ụwa o Chukwu tọọ ntị gị na-aza anyị o zanye o Chineke maka nna anyị dị asọ bụ Pope, ndị ụkọchukwu na ndị niile etere mmanụ dị asọ ka ha na-eduzi ma na-echekwaba igwe atụrụ nke onye nwe anyị Jesu Kristi. Anyị arịọ gị n'iwe. anyị bụ ogbenye ka anyị bụ n'ụwa o Papa tọọ ntị gị na-aza anyị onye ebere o Chineke tọọ ntị gị na-aza ekpere onye njọ ka mbụ ogbenye ka mbụ n'ụwa tọọ ntị gị na-aza mbụ. Maka ndị isi obodo dị iche iche n'ụwa niile ka Chineke gbaa ha ume ịrụ ọrụ ọma ma mee ka ha na-edu ndị ha na-achị n'ịtụ egwu nke Chineke. Anyị arịọ gị n'iwe. ogbenye ka anyị bụ n'ụwa o Papa tọọ ntị gị na-aza anyị o zanye ebere tọọ ntị gị na-aza onye ebere gị tọọ ntị gị na-aza anyị onye njọ ka mbụ ogbenye ka mbụ n'ụwa na tọọ ntị gị na-aza m maka ndị na-ekwu okwu megide ikpe na-ezighị ezi na ịkpọasị ka eziokwu ha na-aba na ntị ndị ha na-agwa ma bụrụkwa ihe ndị nụrụ ya ga-eji emere ihe. Anyị arịọ gị n'iwe. onye njọ ka anyị bụ onye ikpe nkwụmọtọ anyị na tọọ ntị gị na-anụrụ anụrụ anyị na-arịọ gị eze obere tọọ ntị gị na-aza anyị ekpere onye njọ ka anyị bụ ogbenye ka anyị bụ n'ụwa tọọ ntị gị na-aza m maka ndị ọgwụ ọjọọ dị iche iche gbara ohu nke ahụ na mkpụrụ obi ka ha nwee ike ịchọta enyemaka n'aka ndị agbata obi ha na ndị ọrụ ahụ ike ma nwetakwa ndụ ọhụrụ n'aka Kristi onye hụrụ ha n'anya. Anyị arịọ gị n'iwe. aka na-enwe ọrịa nara ekele anyị ezime anyị na-arịọ gị ige ntị zana anyị ekpere Chigwe na ntị gị na-aza anyị zana anyị tọọ ntị gị na-aza anyị ekpere ndị njọ ka anyị bụ ogbenye ka anyị bụ n'ụwa o nna tọọ ntị gị na-aza anyị o maka ndị ọgbakọ nke okwukwe anyị a bụ St. Eugene
ndị enyi anyị na ezinụlọ dị iche, ka Chineke meghee obi anyị maka ịnabata ọbịa nke onye nwe anyị Jesu Kristi. Anyị arịọ gị inwe. Anyị na-echere ọbịbịa gị, mere anyị ebere nna m, papa gị ntị gị na na-aza anyị ekpere, na-ata ntị gị na Hosanna anyị, taa ntị gị na na-aza anyị ekpere. Ndị njọ ka anyị bụ, ogbenye ka anyị bụ n'ụwa, na ntị gị ala anyị o. Maka ndị otu anyị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'aja masị n'ebe a tata, ka Chineke kasie ndị ọnwụ ha metụrụ obi, ma nyekwa mkpụrụ obi ha ezumike ebe. Anyị arịọ gị inwe. Nyenu ha ezumike ebe, gbaghara n'ụha ezigbo, ala gere ntị gị na na-aza anyị na ntị gị na na-aza mbụ. Chineke tọọ ntị gị na na-aza m ekpere, onye njọ ga-amụ ome ka ịbụ ha na ntị gị na na-aza m. Ka anyị nata isi anụkwu anụnwa tinyekwazi mkpa anyị dị iche iche ruo ha nche na-eche Chineke. O Chineke pụrụ ime ihe niile dị ebe, ịbụchi nke dị ebere dị ịfụnanya, ị gwara anyị n'akwụkwọ nsọ si anyị rịọ na anyị ga-arịọta, anyị chọrọ na anyị ga-achọta, anyị kụọ aka na ga-emeghela anyị ụzọ. Anyị ewere gị ezigbo ntụkwasị obi na ebere gị na ịfụnanya gị, buru mkpa anyị niile che gị n'iru, ma kwenyesi ike na ị ga-ewere anyị ha nche niile n'afa Jizọs Kraịst onye nwe anyị. Bring him 54, 54.
ụmụnna ka aja mụ na ụnụ achụ bụ ihe gasị Chukwu na-adị ike niile nara onye nwe anyị biko nara onyinye ndị a anyị sitere n'ihe ọma niile i nyere anyị were na-ebutere gị otu i si eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị ebi site na Kristi onye nwe anyị nọnyere ụnụ welite n'obi elu ka anyị nyenụ ndị nwenu Chukwu anyị ekene o kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'afọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile n'ebe niile o nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị onye jiri umeala bịa n'ụwa n'ụdị nke mmadụ bịa mejuo mkpa ikwere mgbe ochie were meghere anyị ụzọ nzọpụta ebe ebe n'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ n'ebube ya bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa n'ihi nke a anyị na-eso igwe ndị mụọma niile nke eluigwe na-edobego oge niile n'ukwe n'aha sị ịdị nsọ ezie nsọ gị na-elu ihe dum nsọ anyị na-arịọ gị ka ile onyinye ndị ya nsọ site n'iwukwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu ya edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara were achịcha nye gị ekele n'otito nyawa ya nye ya ụmụazụ ya sị naranụ nke a rienụ ya unu niile nke abahụ ụmụ nke ha ga-eduru nye maka ụlọ otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị
O buli komanye bagi ekele n'otito Unye yumazo yase Naranu nke a ṅụọnụ ya ọnụ niile nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi ụhụnụ na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na emerụ nke ha na ncheta nke ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ụwa na njikwa nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-atọ ahụ n'ọbara Kristi bụrụ otuto na njikọ nke mmụọ nsọ nna cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofufe ọwụcha gị niile chetakwa ụmụnna anyị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Kristi nwa gị ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aha aka ya n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụwa niile. Haleluya, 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 amen, amen, ụmụnna ka anyị were n'ekpere na onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuwe Chukwu nna ka otuto dịla afa gị ọchịchị gị bịa uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe nye anyị tata nri nke ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị na anyị gbaghara mmehie anyị zọpụta anyị anyị na-arịọ gị o sebụrụ ụwa na ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na ndị oge niile anyị ewerekwala ha nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi onye gwara ndị apọstụl gị udo ka nna hapụrụ n'udo nke m ka na-enye ụnụ elekwala anya na njọ anyị kama lekwasị anya n'okwe nke nzukọ gị nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụrụ ụwa dịrị ụnụ mgbe niile. ka anyị nyerịta n'ụwa anyị ekene nke udo
nyemaka gị ezigbo nwanne nyemaka gị ezigbo nwanne kene brọda gị ezigbo brọda ekene dịrị kene sista gị ezigbo nwanne nwanne m nyemaka gị nyemaka gị ezigbo nwanne nyemaka gị. leenụ nwa atụrụ Chineke, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Etụrụ m ịbata n'obi, Achịcha dị ndụ dị nwenụ m na-ekwu, abụ m achịcha dị ndụ ga-esi n'eluigwe bịa. Abụ m achịcha dị ndụ, nri na-enye ndụ n'ezie. Abụ m achịcha dị ndụ ga-esi n'eluigwe
riri ahụ m onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ezie onye riri ahụ m onye riri ahụ m onye ṅụrụ ọbara m ga-adị ndụ akpọ Kristi ekwugo ya wee sị belụsọ m erere ahụ na ọbara nwa nke mmadụ ṅụọkwa ọbara ya belụsọ m erere ya nwanne m merere ahụ m belụsọ m ṅụrụ ọbara m ọbara dị oke ọnụ ị gaghị enwe ndụ n'ime gị abụ m achịcha dị ndụ inwe ndụ m na-ekwu abụ m achịcha dị ndụ ga-esi n'eluigwe bịa abụ m achịcha dị ndụ nri na-enye ndụ n'ezie abụ m achịcha dị ndụ ga-esi n'eluigwe bịa onye riri ahụ m onye riri ahụ m onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ezie onye riri nọmba 2 ahụ m onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ihe nara anụ m ṅụọ nri na-enye ndụ nri si n'igwe achịcha dị nsọ achịcha mara mma rie nweta ndụ ebighị ebi
arịrịọ. Biko Onyenwe anyị, anyị na-arịọ gị mee ka ihe omimi nke a anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa, mekwa ka anyị bụ ndị bi n'ụwa na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke n'igwe iji keta oke n'ụwa ọzọ site na Kristi dị nwe anyị. Amen. Anyị nwere obere ọkwa onemone monthly Eucharistic adoration ama na-abụzi Monday mgbe eji emie, ọ ga na-abụzi na Thursdays, the first Thursday of every month ka a ga na-emezie. Nke ọnwa anụnwa ga-abụ this Thursday ka ọ ga-abụ. Ọ ga-ebidokwa oge o ji ebido 6 p.m. Anyị makwara ọkwa maka ndị NIN na ndị paspọt, akwụkwọ ya dị na bọọdụ, and anyị na-egekwa ntị, anyị ya aghọta ọ bụrụ na ị nwere akaụntụ na Nigeria, CBN from April ye close akaụntụ niile enweghị NIN or enweghị the BVN or both. Ezinụlọ, biko ka anyị gaba n'iru. Ezinụlọ onye jiji si ka anyị kene ndị kọmuniti anyị niile n'ụzọ pụrụ iche, n'ụzọ abụ n'ụzọ ha si wee gbata wee nọnyere ha oge ugbu a ha nọ n'uru, nke kacha nke na Fraịde ka esi wee bịa ụka ebe anụwa wee nọnyere ha. Etu anwa ka ọ dịkwa Cosmos Emenaogu na ezinụlọ ya, ọ sị na aṅụrị juru ya afọ na ya mụrụ ka anyị esi wee kenebe kọmuniti ya anyị na mkpu akwa anyị ka anyị si wee za ya oku n'ụzọ dị iche iche. Abịakwana n'ụka nya ọkalịa na aṅụrị jiri ha afọ, ka Chineke gọzie mmadụ niile. Ndị tata bụ ụbọchị izu ha bịara ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. First time worshipers. Anyị na-anya anyị afụ, anyị na-ekene n'akụkụ aka nri m by the wall. Anyị na-ekene ihe ka anyị kụpụrụ na ya aka adịghị bụwa ebe anwa. Anyị na-ekene ha. Anytime you are around, please come back and worship with us. You are welcome, always welcome to our church. Anyị were ohere a wee na-ekene onye ọbụla ụbọchị ụka ọzọ ka anyị ya akpọpụta ndị niile na-aga njem n'ọnwa Disemba dịka anyị si eme ụbọchị ụka ọzọ ka ọ ga-abụ. Were ohere a wee na-ekenekwa ụkọchukwu n'onwe ya nke kere anyị ụka tata bụ ụkọchukwu Patrick Okwu Mmụọ. Father, anyị na-ekene gị. Daalụnụ. Onyenwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. N'abanụ misa gwụsịgo. Hymn 266.
How are you? Thank you. All right, okay. In the name of the Father and Son of the Holy Spirit, amen. Mighty and ever-loving God, please stretch out your hand and bless this Bible. And whenever your child or anybody reads it, put the person to draw abundance of your wisdom, understanding and knowledge, and abundance of your blessings. For the use of this scripture, in the name of the Father and of the Son and of the Holy Spirit. Yeah. The youth and young adults.